ọrụ m iwe onye eshi bịa biri na obodo ọzọ mana iwe onye na-arụ ọrụ bekee ị na-enwe ohere gị na ezinụlọ gị nọ ni onyonyo a na-eme ga-amasị gị. Hello, ndewo, aha m bụ Dr. Rosemary Anyanwụ, onye na-ahụ maka mkpụrụ ọgwụ ya bụ pharmacist. Ebi m na Amerịka, mi na di m na ụmụaka m anọ. Onye mmiri a na-ebe a nwa m nke m ji n'aka, aha ya bụ Chimamanda Anyanwụ. Okay. N'oge gara aga ụmụnne m abịa m na-arụ ugbo onwe m, ana m arụ ọrụ atọ. Afọ gara aga ana m arụ ọrụ atọ, arụgide m ọrụ a ike wee gwụ m, enwere m ohere maka ezinụlọ m. Mụ na ụmụaka m adịghị anọ, ama m ihe na-eme na ndụ ha, mbịa jụzi onwe m otu a ka ọrụ Amerịka dị. Ana m arụ ọrụ ụbọchị niile ya ruo ụbọchị 7. N'ime ụbọchị 7 ahụ enwee m ezumike. M na-agba 120 miles na-eje ọrụ na-abata. Nke kazi njọ bụ na bịa banye na asidenti ruru 8 nke mere ka ndụ m gara ịla n'iyi, mana ndị ime n'igwe napụtara m. Wee jụzi onwe m etu a ka esi arụ ọrụ wa. Ọrụ di m na-arụkwa na-akpụ ya pụgharị, so di m adị m afụ ya anya. M na-akwụ ụgwọ dị egwu iji wee kpọọ ndị babisita ka ha legitere m ụmụaka m na-adịghị afụ anya. Nke na-ewutezi m karịzie bụ na m ụfọdụ mpaaki moto m n'ụzọ m na-ararụ ụra. Ihe dị egwu mere ụmụnne m wee sị ka m bịa kọwatara Igbo bụ Igbo, si etu m si wee gbanarị nsogbu a. Wee jụọ onwe m kedu ihe m ga-eme wee nwee ezumike. Otu a ka a ga na-arụ ọrụ Amerịka. M wee kpebie na ihe ga-agbanwe n'ime ndụ m. Ihe m meziri ụmụnne m, chọwa ihe m ga-eme ọnlaịn, wee fụta ihe a na-akpọ ịzụ ahịa n'igwe okwu. Nke a bụ nke gbanwere ndụ m. Ọ bụrụkwa na m maka esi azụ ya wụ maka na oge nke m zụrụ m na mbụ ọwa ọkụrọ, mana nke a zi bịa nwezi ihe dị iche n'ihi na afụrụ m ebe ha gosiri m na high ticket product bụ ihe a. Ya bụ na ikpe inidighi ịzụ ọtụtụ ahịa wee nweta uru n'ime ya. Abịa gbazie m na m ga na-ararụ ụrọ ihe a na-ejikwa ka na-arụ ọrụ n'onwe ya nse ya nke a na-akpọ automation. Nke ịtọ ha gwaziri m bụ na nnene ya anya na ọ bụrụ na m alaikere ya na ọ bụrụ ihe na-amasị m na a ga-akwụghachikwa m ụgwọ m wee rejista anyị with 149 ụmụnne wee nene ya anya. Enwekwa m adịrọkwa m tech savvy, amarọ m ka esi eme ihe teknọlọji ndị ahụ. Emebeghị m biznes online before. Mbịazie so oke nke m mekwuru eme before wọkụrọ n'ihi na enweghị m onye m ga na-ajụ ka ọ na-agbaziri m. Nke mezi m ji hapụ biznes, ego m tinye na biznes ahụ ebe $3,000 so wee funarị m etu ahụ. So mgbe m bịazi nwetazie biznes nka, ọ bụrụ ihe ka tọgbucha zoro onwe ya, nwezie one-on-one mentor, nwee one-on-one coach na-agbaziri m. Ụmụnne nke mgbe a nweziri m ohere m na ụmụaka m kwa jọrọta m na-eme m na-akụziri nwa m anya na-etiwe ọtọ si m ọmị nya laikiziri ka m ji na-enwezi ohere mini ya nọkọ na o chekwa na mbido biznes ya na ọ ma anyezi m ohere ka mini ya na-anọ. Ụmụnne m na-arụzi ofu ọrụ kemgbe ahapụla m ọrụ atọ m na-arụ si ka m ugbo ahapụla m ya na-arụzi ofu ọrụ naanị efuga ibu na ofu a m na-arụ padia. Ọ ihe biznes ya na-eme mmadụ. Ụmụnne m ọnwụ na na-achọ ebe ị ga-aga wee ihe ị ga-eme nke ị ga-eme invest. Enwekwara investment money n'ime o. Ọ dịka ebe ndị biznes ọbụla ị na-eme a ga-enwe ego ị ga-eme na invest. Ụmụnne m ndị Igbo anyị, ndị Naijiria, ndị immigrants anyị na-abatazi na biznes na-eme ihe ahụ n'anya. Ịma dịka ihe ahụ ọ bụrụ ihe ọbụla ka ha ga-achọ ka mkpa aha, otherwise ha ma akwa eme ya approve. Mana ihe a na-agwa gị bụ eziokwu. Ụmụnne m amasị unu bata na biznes ya bịa zụrụ franchise agbanwe ndụ unu. Na enye akpanaka adị eji enyeli ya, ihe akpanaka adị eji enyeli ya. Ụmụnne m bịa na biznes uru dị ya na ime invest ogenye akwụgide gị ụgwọ tili nwụọ. Nke kacha ụtọ bụ m ji wee like ya biznes ya bụ na o nwere nke a na-akpọ residual income. Ya ga na-akwụzi gị nke ahụ ọnwa niile wee ruo mgbe onye ahụ nwụrụ. Ụmụnne m na-achọkwa onye dị serious si na ọ chọrọ ime biznes. Ọ bụrụ onye ga-abata sistem oche na sistem because na sistem na wọk esizi na ị ga na-ararụ ụra. Mba, ị ga-etinye uchu mee invest ego, ị ga-afụ uru dị anya. Na ọrụ m iwe onye na-achọ inwezi ohere gị na ezinụlọ gị nọ ịma na-arụ ma rugbuo onwe gị ka ị gharakwa na-abanye na ndọgasị ahụ. Anwe parent teacher meeting ịma na ebe ahụ akpọ ihe ọbụla ịma na ebe ahụ birthdays ụmụaka dị otu aka ọ dị m otu afọ gara aga. Mana lezienụ m kịta onye nwe m agbagola ndụ m. Emego m ehe na 5 figure ihe anụnwa ka m na-eritezi 5 figure ụgwọ m na-eritezi ugbu na ihe a bụzi 5 figures. Achọghịzi m ịkpọ aha ego maka ndị a na-ele n'anya, ndị na-elere ihe ama flag ya ma ịghọtago. Mana ozi ya ka m na-eme ikizi na this business. Ụmụnne m uru dị asị m n'ụbata bịa zụrụ franchise ya.
etu esi akụziri gị aga m na ebe agbasiere gị olu na ọnwa onye nke unu na-ekwu okwu ọ bụrụzi amansi ụfọdụ na-asị chekiri na ekpe arụ eziokwu ụmụnne m tinye aka na lemon button kwụọ 149 gị m ga-enwe strategic call with you wee kụziere gị ka a ga-esi wee zụọ ahịa wee zụta ọfụma udo dịrị unu igbo kwezuonu ka ọ dị mma bye bye.